Hey, ụmụ ọdịnala Igbo a sị nkachi tata bụ eke ketara anyị ihe ọma. A sị m na anyị ga-ejere obodo na-ara obodo. A sị m onye chụwa anya daa onye echecha ihe ọ ya eme anyị ya ma onwe ya. A sị m na onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo ya, onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo ya. A sị m osisi fụrụ anyị na-atụ mfe, a sị m na ufere ya amapụ ya ọnụ. Anyị ga-ejere obodo na-ara obodo. Anyị ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. A sị m ihe anyị ga-eri bịa, ihe ya eri ya bịakwana. A sị m na anyị ga-azụ ka afịa mana ya amana ka afịa. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome. A sị na ọmaka ya emere anyị mekwaziri gị onye na-ege m ntị. My mission is to help people live better life. My mission ka azụ ndụ ndị mmadụ, ka ekwubiere ndị mmadụ okwu. Ọnya my primary mission. Ihe nji wee zaa oku akpọrọ m na mmadụ. Abụ m onye isi nchụaja n'Ugochi Tubelu na temple nke dị n'Oraifite. Anyị na-agba afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Ghọtara ya? Ana m achụ ndị mmadụ aja dị iche iche. Ana m asị gị onye na-ebe akwa ebezina, that once there is life, there is hope. And gị malụ na vidio m ihe na-afụ enyeghị opportunity to cross my path ka ịnụ onu a. Ọ bụrụ na nkịtị na-abụ, there must be a reason why you are permitted to hear my voice. Yes, it could be a great opportunity for things to turn around for you. Ma ọ bụrụ na ikwana. N'ụtụtụ taa bụ eke, dịka m si eme morning rituals. Ụtụtụ ọbụla, once it's 6 a.m., I'm already up. Yes, ahụ ekwado ibe na temple. Ezumezu mmụọ mụ na ha so ma agọrọ ha ọjị, tụọrọ ha nkwụ, tụọrọ ha nkwụ ọkụ, chụọ aja isi ọma, aja nsure ọkụ na aja ekene ya na aja mbụ n'elu kwa ụbọchị n'isi ndị niile anyị na-arụ ọrụ dị iche iche. Ihe dị iche n'Ugochi Tubelu ọdịnala temple bụ na ọ na-abụ onye ọbụla ya lụbara ọrụ, anyị na-apaki onye anwa to the fullest. N'Ugochi Tubelu ọdịnala temple, despite busy na-adị, ekwuru m n'ọmụnwa gị na-eji aka m na-aza my call. Na ndị niile anyị lụgoro ọrụ ga-agwa gị Ugochi Tubelu Oraifite, no matter how busy ndị, I answer my call myself. Ọ bụrụ na m dị busy na m ji ọrụ n'aka, maka o nwere ọrụ ị ga-eji n'aka imenwe ike ịkwụsị ya nụ. Maka ị nọgo na spiritual gear, ịzaba call ka ị ghara ịkọt ya bụ message. Ghọtara ya? Ma onye bụ ọrụ ahụ eji. Mana ị drop one voice note, there is no way I will not come online and respond to it. Eji wee malụ m. And nke ọzọ bụ na na-alụrụ ọrụ, anyị na-aba akịrị. Anyị na-anọ from time to time cheki azụ ndị anyị na-arụrụ ọrụ paaki ahụ. Ọnya ka Ugochi Tubelu na temple ji wee bụrụ ebe dị iche, maka na my mission is to help people live better life. Ọnya ka o ji dị mkpa na ị ga-abịa ka onye ahụ temple mbamba, na ị ga-abịa ka anyị kwupiere gị okwu. Ọ bụrụgoro na ị nwere ego, na-akpọrọ m ọrụ, adị m ime before njebe n'oke, na-akpọrọ m ọrụ bụ ka nsọ ndụ ndị mmadụ, and it gladdens my heart mgbe anyị kwupiere ndị mmadụ okwu, ọ bịa na mmezu. Ya bụ ihe na-enyekarịcha m obi aṅụrị. Ọ bụrụ ghara na ikwelụ na ịnọ under the influence of my voice na after this video, ị watchịcha vidio a, obi gị sị gị na ọmụ ya lụọ ọrụ, come forward. Ọ bụrụ na ị nwere ego, ma na ị nwere ego moto ị ga-eji wee bịa Oraifite na Anambra steeti, bịa ka anyị kwupiere gị okwu. Nwere ndị ọ ga-agba ekwupichara okwu
nwee ndị mma ejide aka kwubiere ha okwu, tee ha nzu n'aka, ndị a ga-ete ọya ete ha ọya, ndị a ga-enye ihe nsọ dị iche iche ka ụtụ kwụsị. Ọtụtụ ihe ị na-agabiga kịta bụ the primary cause is negative energy. Ị ghọtara ya? Negative energy bụ ụchụ ọgbụgba, and e nwere ụchụ mmụọ gbara nwee ụchụ mmadụ gbara, and ụchụ nwere level by level. O nwere ụchụ ọgbụgba bụ na-aga akpụrịrị alụ, na-aga emerịrị cleansing. O nwere ụchụ ọgbụgba bụ na-aga ekwubi okwu wee break the curse. O nwere ụchụ ọgbụgba bụ na-aga arụ ọrụ curse breaking. O nwere ụchụ ọgbụgba bụ na-aga asa ụchụ, nke ọ bụ onye isi nchụaja ga-eme. Nwee ụchụ ọgbụgba bụ ụmụ obere ụchụ, nwere ndị bụ na ị ga-asa ncha dị iche iche maọbụ saa mmiri ngozi dị iche iche, mmiri agọziri agọzi dị iche iche, ma ọ bụrụ nke ị ga-eyuzuru ihe nsọ ndị ọzọ ka ụchụ na. Mana echefukwala ihe na-ebute ụchụ. Ihe na-esi ebute ụchụ bụ jumping from people to people. Ị makwa na mgbe ị na-jump from one person to the other person, enwere aura so onye ọbụla ị na-eke bụ friends ndị ha gbara ụchụ, ọ dị likely na ụmụ mpempe ụchụ ka na-erute gị. Echefukwana na sex is spiritual. Yes, o nwere ụchụ ị ga-enweta through having sex with multiple partners. Ịghọtara ya? O nwere ụchụ nke ka ụchụ nke ị ga-agba onwe gị and mmụọ ya agba gị ma ọ bụrụ na na-ebu onye na-ejekwu nwunye mmadụ. Ekwukwuna m ya time with that number. Ịghọtara ya? Ọ bụrụ maka ụchụ ka m chọrọ ikwu taa. Mana ọ bụrụ na ị nọ amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwụ, ị makwa na o nwere ihe ọ ya abụ ụchụ gbaa gị, mmụọ gbaa ụchụ etinye nwe ọrịa n'ahụ, ịmakwa. Ọ bụrụ masịrị ụchụ ka m bịara ikuzi taa. Ihe m bịara ikuzi taa bụ the importance of afa miri emi. Let me tell you one thing. Afa bụ spiritual lab. Enwere ụzọ dị iche iche, enwere afa dị iche iche. Example, ka m nwere ihe ịma wee marụ gị atụ. N'ijere ihe ndị ụka na-akpọ counseling, ịbata na be onye n'ọfịs, kpọọ onye a pastọ, kpọọ onye ahụ onye ozi, kpọọ onye ahụ onye amụma, kpọọ ihe ọ bụla ịkpọrọ ya. Ịbata na bie n'ọfịs ya, ị nwere ike isi ocha seed, ọ sị gị ka unu kpee ekpere. Ụfọdụ nwere ike jide gị aka, ụfọdụ nwere ike ma ha ejidena gị aka. Okpukpesi ekpere a kwubicha okwu, obidozibe gị ozi. Ihe ahụ spiritual consultation. Ọnọdụ mmadụ ji achọpụta ihe omimi, jụọ mmụọ ajụjụ, onye ahụ spiritual consultation. So mmadụ nwere ike ime n'ụdị ụka ma ọ bụ na ọ na-eme n'ụdị ọdịnala. They are all the same thing. Then o gwara ndị bụ na o nwere ike ụbọchị counseling ya, ụbọchị o ji enwe ọgbakọ, ebido gụba egwu amụma bido daba ha. Ọkwa another version of it. Then abịa na ndị ọdịnala, enwere ndị ọdịnala bụ before ị bịa na bie agwago eri na ị ga-abịa agwa ihe bụ nsogbu gị. Nwee ndị bụ na a ga-egosi ha na nlọ na o nwere onye dị etu a ga-abịa n'ụbọchị dị etu a. Nwee ndị ọ bụ na ịbịa ana na bie onye ghe anya na egerege ihu agwa ihe gbasara gị. Nwee ndị ọ bụ na afa gị ka onye idiri, details ka onye idiri, o jee n'ihu ọrụ ya
gwa ndị nyere eso na ya chọrọ ịma ihe gbasara onye a ọnụ ahụ na aha ya bụ onye dị etu a n'osi n'obodo dị etu a okwucha anya ya jụọ ndị nyere eso ha agwụ ya ihe gbasara gị ha afa ka ọ bụ then enwezi metọdụ ndị mmadụ maka na afa nwere onye na ngwa dịka nsikwa mbụ asịkwa m na nwere ihe a na-akpọ clairvoyance and clairvoyance enwere ndị na-afụ afụ nwee ndị na-anụ anụ nwee ndị nwere ya intuition perception ịghọtara ya now onye na-afụ afụ nwere ike ọ bụgoro sọ mkpụrụ ego ayọrọ anọ onwe mmadụ nwere ike iji ọdịnarị ego ayọrọ yes ego ayọrọ anyị ma mkpụrụ ego ayọrọ ịnọ okwu bicha okwu wuo ezi ego ayọrọ ya nwa ọ bụrụ onye na-afụ vision a na-egosi ihe niile anwa ọ dịka asị na ọ na-egosi ya n'onyonyo ịghọtara ya o nwekwara onye nwere ike iyuzu mkpụrụ ugiri ịghọtara ya enwekwara onye nwere ike iyuzu mkpụrụ ndị ọzọ dị iche iche ihe niile a nwere ihe o reprezentịrị then ọgwụkwa na onye yuzuru ugiri nwere ka onye esita ọnụọ ịghọtago onye na-ahụ ya amalụgo gụwa ka akwụkwọ ịghọtara ya o nwere spirit behind every method of afa mana na onwere afa ka ibie ịghọtara ya yes because gị nwa na-ene m anya nwere ike ọtụtụ ndị mmadụ agbagodo gị afa using different method gbara gị afa ọ bụrụ metọdụ mmadụ yuzuru gbara gị afa bụ ihe dị mkpa bụ ka ọ gbasara gị afa enwere solution ịghọtara ya etu a ka ọ dịkwado ije kwuru onye agbọrọ ọrụ ọ na-arụ n'ụdị ụka o nwere onye ya ahụ ọfụ ihe niile gbasara gị ihe iji maka ya wee bịa mana nwere solution ịghọtara ya solution comes from ezumezu mmụọ ndị kpọrọ gị ọrụ na how they are backing you o nwere onye ndị kpọrọ ya ọrụ na back to the fullest ha zichaa ya ozi ihe gbasara iji bịa ha agwa ya ihe ọ ga-abụ mee enwe chidimma ịghọtara ya ekere ọrụ eke onwe onye nke a ihe eziri n'ozi bụ line ya ọ gwa gị na ihe a na ya ga-emewu ya like ọ bụrụ m na-agbara ahụ mgbachara gị afa ma ajụ afọ m si ya ọrụ a ma alụwu ya mmadụ agbachagoro mmadụ afa ugboro kwuru ugboro direct ya na onye ọrụ ya na ọrụ m ya arụrụ ya ọrụ ịghọtara ya etu a ka ọ dị now na afa agwara m ụnụ na afa dị n'ụdị n'ụdị enwere afa dị iche iche and ọ bụrụ dibịa niile na-agba afa niile achọrọ m ka m mepee anya ka ịghọta ihe yes ọ bụrụ dibịa niile na-agba afa miri emi nke ọzọ ọ bụrụ dibịa niile na-agba afa alụsị enwere ike ihe na-eme na ngwurube nna gị abụrụ ihe dị arụsị dị involve then mana onye a na-agbara gị afa nwere ike dị ụtọ na arụsị dị involve ma afụ ya bụ arụsị ma ọfụ inyogo o nwere ike ọ na-afụta na o nwere ajọ mmadụ na-agba ụgwọ na ngwurube nna gị warị na ajọ nwa asị na ajọ so na ajọ mmadụ ahụ nwaanyị obi gị nwere ike na nwunye dị nne gị ụtara ya warị na ihe ọ na-afụ mmadụ ụtọ na ọ na-afụ inyogo ọ fụrụ ya na ọ bụ na ihe agbụ ogwugwu ma ọ female deity si na be nne gị ma ọ be nna gị na-agba gị ya bụ ụgwọ ịghọtara ya ihe m ji akọwa ihe abụọ ka ịghọta ya example ijee na okwu arụsị dị iche iche ọ bụrụ dibịa niile na-agbara arụsị afa asị wee nweta good result ka ofu o nwere ndị afa ha ụfọdụ specializere n'ihe gbasara ihe a ka ọ na-agbakarị n'afa agwara m ụnụ na afa niile bụ afa mana enwere afa nwere categories o nwere site na onyinye amara mmadụ nwere ya na mmụọ so onye anwa na mmụọ na-egosi ihe ya example o nwere afa ndị na-agba afa onye ụwa gbachi ọfụma o nwere onye ya bụ ịbịa ịgba afa onye ụwa o nwere ụfọdụ ihe ọ ga-abọwu n'ime brọsụ ji eme ihe na-eto ọbịfa ichigata maka ịgba afa onye ụwa ọ dịrọ kọmọn na ọ nwere chọrọ ịnweta best result etu a ka ọ dịkwa n'afa ndị mmiri
afa onye ụwa, afa ndị mmiri, afa alụsị, afa iyi ụwa ekere ọlụ eke. Den nwekwa na a na-agba afa ngwuru, afa miri emi, ka a chọpụta mmụọ nọ na ngwuru. Dịka m kwuru mbọsị a sị na mgbe m na-ebido ọrụ dibịa na ngwurube nna, na-enwere mmụọ nna nna m ahụ watara na ngwuru wee nwee ọgbụgba ndụ wuti mmụọ anwa maka ọdịmma. Na nnukwu nna m wụrụ ọdịnala bụ dibịa karịa. So before m bido ọrụ dibịa m, ihe izi m mere bụ resuscitate that mmụọ ọkpụtọrọkpụ nọ na ngwuru. Ọ ihe izi m mere, revive, restore ya, nyebe ya oke. O so na mmụọ ọkpụtọrọkpụ nji alụ ọrụ n'Ugochitwu na temple nwa ọfịa na ọrụ ihe sibe ike na amụrụ ihe a na-eme aka ọzọ ụtọ ya bụ mmụọ ọ na-afụ nchara ụzọ, maka na mmụọ ọkpụtọrọkpụ dị n'ọdịnala. Ọ bụrụ na ị chọpụta mmụọ ọkpụtọrọkpụ dị na ngwurube nna gị, align ya with the forces, keep dị ọgbụgba ndụ ndị nna nna ahụ ha nwere ya bụ mmụọ, idebe ude. Ịghọtara ya? Ihe a bụ ihe ndị nchọpụtara site n'ịgba afa miri emi. Enwere ụdị afa dị iche iche ị ga-agbara afa miri emi wee gbapụtacha ihe nzuzo niile dị iche iche ị kwesịrị ịgbapụta n'afa. And ịgbapụtacha ihe niile ndị a niile, idebe udenu, ịpụta n'ihe. Ịghọtara ihe dị na ya? Onye bụ ihe mgbapụtara n'afa wee biuduo Ugochitwu na temple. Enwere afa miri, enwere ebe onye specialized. Enwekwara ndị nwere onyinye dịka etu anyị si agba n'Ugochitwu na temple, ịgba almost afa niile ka afa esike ike ọgba ya, maka n'ihi na o nwere mmụọ ọkpụtọrọkpụ, mmụọ gbagotara nọ na-aba ka afọ ọ na-agba. Ịghọtara ya? Mana enwere ndị na-agba afa mana ha adịghị agba afa niile, ekere ọlụ eke. Ịghọtara ya? Mana ihe chọrọ ịkọwara gị bụ na onye ọbụla, ike mmadụ niile abụrụ ofu. Ị bụrụ onye na-agbakwa afa, ị ya akwado onwe gị bụrụ onye nwere nsọ. Ọ bụrụ ebe ọbụla isi magoro n'afa, ka a ghara inwe familiar spirit ga-abịa na-agbasasịrị gị afa. Ịghọtara ya? Ma ọ bụ ụfọdụ mmụọ a na-agbara ihu afa gị. Ịghọtara ya? Nke ahụ ndị akpọrọ ọrụ ibe m ka m na-agwazi. Like ndị akpọrọ ọrụ, ma ị na-arụ n'ụdị ụka, ma ị na-arụ n'ụdị ọdịnala, zere nwunye mmadụ. Ịghọtara ya? Eche ịnụ nwaanyị onye chọrọ ịnụ ụrụ, ọdịnala pamitiri gị, mana ịga na-ata abacha n'ala akpụ anya, ọ jọgburu onwe ya. Mana ọ bụrụ na ihe na-achọ ịgwazigo onye na-ege m ntị na agbaala gị afa miri emi, dịka m si wee kọwa mbụ si na ọ bụrụ na enwere afa ihe wụ isi afọ kwagbo ogbo nsogbu gị, na-achọpụtara ya bụ ihe na-enweziri ọda symptoms, maka na imere ihe a bụ isi afọ kwagbo ogbo, enweziri ọda symptoms sokọtazielu wụzi mmekọta. Mana ọ bụrụ na onye gbara gị afa chọpụta nọ ihe a bụ dimenu nsogbu gị, enwere ike ihe bụ nsogbu gị abụrụ ofu ihe ma na-emebighị mmụọ ọdịnala dị na ngwuru. And then maka na unu mebiri ya, enwezie ọda tensi stọdụ dị iche iche a na-agbazi gị from here and there maka ya bụ ihe ahụ imebiri. Then ihe ahụ ime niile si ọda symptoms a bụrụ onye ahụ the core problem. The core problem bụ ihe ọdịnala ahụ imebiri. So esi na ịgbaga afa many places, ihe ga-ayọchi gị owe iji gba afa, ihe ọchị gị si ya biko direct ya mụta onye ya agba afa wee chọpụta ihe wụ ntụrụmọnụ nsogbu. Dịka nsi agwa ndị ma n'afọ ahụ mbụ na mbụ agbapụtazie ihe wụ dị menu nsogbu. Ọ bụrụ na ọ desịlị na-ejiri ego, then ị marụzie ka ị ga-esi na-aga ọfọ for 21 days na-awapụrụ mmụọ dị iche iche anwa na-agba ụgwọ ọjị.
kebe eziokwu n'ime folo Ugochi tubelu na temple etu ntị wee kụzi maka iset ọdịnala altar na ego ọfụ for 21 days kebe eziokwu na ya afụ ego. Mana ọ bụrụ na iji ego example na-agbachara gị afọ wee gwaghị ụzọ ihe ịtọ ịnọ ise isii ụya challenges na-amana iji ego ịlụsị ịbụa lụọ ịbụa kebe eziokwu na ịbụa a alụrụ ọgwụ na alụrụ ya lụọ ya ọfụma ịbụa ahụ ga-enyere gị aka obere oge bido fụwa ego wee lụgide ọrụ dị n'ụzọ wee rụkpọ maka na ị ga-egburiri mmụọ anụ maka na ị ga-emedoriri ihe dị n'ụzọ gị. Echefukwara ụfọdụ na-abịa na nke m jụọ m sị na ha chọrọ ịlụ ọrụ mmiri mana ịkpọtụbeghị chi gị. Ana na-asị no na chi mmadụ bụ ụzọ, chi gị ji oke gị therefore before any spiritual work a na-alụrụ gị bụrụ ụzọ malụ chi gị, bụrụ ụzọ kpọtuo chi gị, bụrụ ụzọ gboru chi gị anụ ka chi gị kwutoro gị ka ọ ga-abụ ọrụ mmụọ ndị ọzọ ọbụla a na-alụ n'isi gị ka gị na chi gị kwụrụ ka ị wee pụta ihe. Ị ghọtara ya? Ọ ihe ndị a ka ị kwesịrị ịgba gbasara afa gị na-eme. So ị bụrụ onye Igbo ị bụ onye na-akụ ọta bịa na Ugochi tubelu na temple ka ị gbara gị afa. Ọ bụrụ na ị nọ mba ofesi yes ihe anyị nidere bụ ya full name ya surname ya town name ya mother's name ya mother's maiden name that is surname ndị be ya mother na-aza n'obodo esi nụta gị. Nke bụ eziokwu ihe mara ọbụla mmụọ na-eso mmadụ ọ bụrụ na o so na be nna ya o si n'ikwu nne ya. Ihe anyị na-eme bụ to summon those spirits from your mother side and from father side wee jụọ ha ajụjụ ihe gbasara gị na ihe a ga-eme ka egwu ọma bido gụba na ndụ gị, and that is exactly ihe anyị na-eme. Ọgwụgwa ndị ga-abịawu abịawu ịbịa ma ị bịara abịa ma agbasara gị ya send the result via voice note is the same result ka you will get. Yes, nke bụ eziokwu bụ na ị ga-ejiwa aha mmadụ wee chọpụta. Ọgwụgwọ na iwe onye abịara na agbachara gị afa ị nwere ike ịjụ ese nwa gị ma ọ jụọ ese nwanne gị n'obodo oyibo, so e nwere ike iji aha ya wee matakwa ihe na-eme n'ụzọ ya. Now na ịgbara afa gbasịa afa onye lụrụ ọrụ rụchalụ ọrụ ifuru ifie is not enough for you to get discouraged. Ihe ọ pụtara na o nwere ike onye anwara ọrụ nwere ike na-arụsara ọrụ ọ gara aga because of one reason or the other. Ọ bara uru ka m state wee it could even be from you, yes, or even from onye gbara afa ma ọ bụ onye lụrụ ọrụ. Ị ghọtara ya? Mana agwụgwa m onye Igbo ọ bụrụ na ị chọrọ ka egwu ọma bido gụma na ndụ gị bido sọwakwa nsọ. Abụkwa na onye na-ebi ndụ mpịtọ mmụọ na-asụ ya nsọ. Jumping from one woman to the other is so bad. It can spoil your future. N'ịbụ nwaanyị abụkwa na onye na-jump from one man to another ọ ga-agba gị ụchụ. Mana ọ bụrụ na agbasara gị afa ị nwere ego iji arụ ọrụ bịa na Ugochi tubelu na temple ka nyere gị aka ka m kwubiere gị okwu. As long as na ikpebiri n'obi gị na ị arụ ọrụ dị n'ụzọ gị mma ekwubiri gị okwu gwa ụmụ mmụọ ha nwere gị ndidi ka ekopụta ka ịrụ ọrụ dị n'ụzọ gị. Mana ịwụ onye na-arụ ọrụ kịta ọrụ na-akwụghị ụgwọ ego na-abatara gị kedu ihe kpatara na ime chukwu ihe dị n'ụzọ gị ka anya bụ ụzọ gị anwa na-agara wee kọntinuo wee na-aga. Ọ bụrụ na ụzọ gị kpọchie to revive it adro as easy as na ọ na-agabu aga ị na-achụ aja ka ọ na-agawanye. Kebe eziokwu ka m gwara gị. Ihe ọzọ na-achọ ịkọwara gị bụ ịbụrụ onye ọdịnala na-emedo ihe dị n'ụzọ gị gbawa afa afa dị nnukwute important. Agbasịala gị afa ọ bụrụ na ị nwere ihe afa kwuru ị nwere ego ihe eji wee lụ ya na-awapụ ọjị na-ekwubi okwu at least afa enyego gị direction of where your problem is coming from. Mana ị nwezie ego ịlụ ọrụ dị n'ụzọ gị ọ bụrụ ọgwụ ọrụ niile anyị na-alụ mmadụ ka ha na-egburu anụ. O nwere ndị agba anyị gbasara ha afa ọ bụrụ ihe anyị ga-asị onye a ede na-agwụsị onye ahụ ọ bụrụ ihe ị ga-emewu n'onwe gị
na Ugochi tubelu na temple mma agwa gị sị gị jee mee ihe a jiri aka gị mee nka jiri aka gị mee nka n'imesi ya na ọya ga a n'imesi ya bịa enene ma ọ gara ọ bụrụ na ọ ga-efugachi dị mmadụ ọ bụrụ ihe niile na iwu na dibịa ga-emere gị as long as ta gịnwa na oge eburu otu na otu a na-eso gị ana ịkpọtụgochi gị o nwere ụfọdụ ihe ndị ị ga-eji aka gị megbu n'onwe gị ana m akara mmadụ aja o nwere ihe ya agwa ọ bụrụ na ọ bịa n'ụzọ gị agwa gị ihe ị ga-eji aka gị mee ime ya ka ime aṅụrị ịkụzi na ọta iluz na hope ka ị gwụrụ n'ụkwụ gị na-abụ na-agba afa o nwee ihe m kwuru taa ịghọtara maọbụ ihe m kọwalụ gbasara 7 department of afa and ekwuru m ọ bụ dibịa na-agba ha ncha ọ bụrụ ofu dibịa na onwe dibịa ara agbacha ha ncha maka na ike dị na-akpọ ekere ọlụ eke ya ofu so ịgba afa ịchọpụta ma ihe a ọkụ ịma na afa nwere ike afọ ị na-atata ọ bụrụ na ihe onye ụwa gị metalụ enwere carry over i continue from it ịtago nwere ike ọ bụrụ na arụ ma ọ bụ ọtọ na ọdị na ngwurube nna gị ma nke gị onwe o metara na ya own present life ịtara ya ma na-afa ya egosi ya ụfọdụ ndị mmadụ na-eji na-asị ka ha je gwọọ ọgwụ ego mana ịmara na ọgwụ ego nwe ị na-eji ịgwọ na nke mbụgoro na ọgwụ mmadụ niile ka ọ ga-awa ọkụrụ ihe niile abụ ihe afa ga-ereviel ọnya ka ịgba afa miri emi dị mma ọ bụ ọgọ mmadụ niile ka chi onye ụha sọpọtụrụ ịgwọ ọgwụ maka na ọgwụ abụrụ ọdịnala ọgwụ wụ shortcut guys following shortcut in spiritual matter which does not work for everybody. Abụ m Eze-Ana echiri m ọzọ Eze-Ana Ugochi tubelu na Oraifite na Eze-Ana Ugochi tubelu na temple anyị na-akpụkwa alụ na-alụ ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. Ekwuru m na ọgwa nna m si ọ bụrụ na ị nwere ego maọbụ na ị nwere ego maọbụ na ị chọrọ ịbịa for counseling Ugochi tubelu na temple na Sundays na eji ozi alụ ụlọ anyị na-alụ ụlọ everyday mana Sunday morning from 8 a.m. to 2 p.m. no for counseling anyị nwere ike inyere mmadụ ihe ụbọchị ahụ rụọ ọrụ dị iche iche mana ọ bụrụ ọrụ igbu anụ pụtara ya kwubiere ndị mmadụ okwu dị iche iche pụtago ndị anyị ga-ekwubiri okwu nye ha ihe nsọ anyị ha ka ị kwụsị ịkwụ ọta ka ị kwụsị ịnọ nkịtị maka ịnọ nkịtị adịrọ mma create a time kwuo enough is enough for your challenges kwụsị ịkwụ ọta decision is in your hands. My mission is to help people live better life. Send them a message at 0805-7837-672. Eze-Ana Ugochi tubelu. Baham. Daalụ.